Good morning, everyone. Good morning, lovers of freedom. Good morning, the people of Biafra around the world. Good morning, everyone that loves freedom around the world. And good morning to whoever that is also hungry to set the people free around the world. And good morning all over the world, wherever you are. Ọwa Igbo na-ekwu, ada Igbo Chukwu, ada Israel, ada Biafra, the African queen of BIAFRALAND, adage eme ọnụ. Igbo rukwelenu n'omume o, Igbo kwe, Biafra kwe, UMUISREAL kwe, Chukwu okike abịa amaala ndigo. Hey, mana ihe ọ na-achọghị bụ Igbo ịga na fight ibe ha instead of ịnọ in unity and welcome the God of Israel, the God of Biafraland. Chukwu okike abịa ama. Ma ya onwe ya na-ekwu okwu sị ya agbadawo n'ala Biafra tete na-eme ndị na-ekweghị support Biafra nyo ma ha amahụ. Ọ sị na ya agbadago, but na ihe ya na-agwa each and every one of you bụ gịnị? Unu agbazila ụmụnne unu ọkpa. Onye agbala nwanne ya ọkpa, kama ka etikọta aka hụ na emere ihe niile a ka ọ dị mma. Wezuga na saboteur, wezuga na evil. IZU KAMA NA NNEJI, onye ahala nwanne ya. Be your brother's keeper. Onye arụgbule nwanne ya, onye arụla nwanne ya arụrụ ala. N'ihi na aka Jehova nọ n'elu. Chukwu okike abịa ama nọ ya life and right. Ime ihe ị ga-eji mata na ọ nọ ya, n'ihi na agbasacha ozi nke a ugbu a, ozi ọzọ na-abịa. Nwa Igbo ọwụla, nwa Biafra ọwụla, ebe ọbụla unu nọ, maka eze eluigwe Chukwu okike abịa ma dị Jehovah Israel, Jehovah of Biafra, the Lion of Judah, ONYE Judah, ọtọrọ ihe amara akpụ n'ike, chi na-atọ ndị ya n'agbụ, ebube dike, ikuku ama n'ọnya. Ọ sị na ya ala ndigo, ịtọ ndị ya n'agbụ. Mana ihe mere na unu ga-ege ntị. Gịnị ka ọ gwara unu mgbe Moses nọ na-anapụta unu na mbụ? Ọ sị unu mee gịnị? Gee ntị, gee Moses ntị. Na ihe a na-ekwu okwu ya bụ na ihe eji eme ihe nke ugbu a bụ olive oil ka a ga-ewere. A ga-agọzi olive oil, mmanụ dị nsọ, agọzi olive oil. Nwa Igbo ọwụla, nwa Biafra ọwụla, nwa Igbo ọwụla, nwa Biafra ọwụla ga-aka onwe ya akara nke obe n'ihu, ga-aka onwe ya akara nke obe n'ihu. Ọ ka onwe ya akara nke obe n'ihu with olive oil ahụ ha na ezinụlọ ha gọjiri. Unu ga-agbakọta ọnụ kpee ekpere ezinụlọ ọbụla, ụmụ Igbo, ụmụ Biafra. Unu ewere ya ka onwe unu n'ihu, each and every one of you. Unu ga-aka ya n'ihu unu. Then ihe ọzọ unu ga-emewo, unu aka ya na the door post. Jehovah El Shaddai, mighty Redeemer, agụ na-eche mba, ọtọrọ ihe amara akpụ n'ike, the Lion of Judah, the Lion of Judah, Odumegwu Judah, Odumegwu Judah, the God of the prophets, the God of the prophets, the Ancient of Days, mighty Redeemer, the God of our forefathers, the God of our forefathers, the God of our forefathers. Chukwu okike abịa has landed. He has landed. Unu ga-ahụ na ihe mere n'Egypt ọ gakwala ime ọzọ. Ka ihe ọ na-ekwu sị, let my people go, let my people go, let my people go. Jehovah El Shaddai, ikuku ama n'ọnya. Unu ga-ewere
Olive oil ahụ unu goziri. Confirmation. The Lord is confirming the message. He is confirming the message. Unu ga-ewere olive oil ahụ ka onwe unu akara nke obe. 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 Dịka a na-aka ojukwu akara nke obe, ọkwa ụmụ ya niile ka a na-aka akara nke obe. Dịka a na-aka ọkụ niile akara nke obe, ka unu mata na Chukwu okike abịa ma abịago. Go to your doorpost after blessing the olive oil. You go to your doorpost and put the sign of cross, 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 and put the sign of cross. Jehovah Israel, Jehovah Biafra, Odumegwu Judah, Odumegwu Judah, Odumegwu Judah, Agunechemba, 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 Ebube dike, Ebube dike, Ebube dike, Che, Agunechemba, Jehovah Israel, Agunechemba, Jehovah Israel, Agunechemba, Jehovah Israel, Che, Ebube dike, Ebube dike, Ebube dike, Ebube, ndobundole, obonde agha nkobe, ndobundole, obonde agha nkobe, ndobundole, obonde agha Israel, ndobundole, obonde agha Biafra, ndobundole, obonde agha nkobe, ndobundole, obonde agha nkobe. The Lion of Judah, the Lion of Judah, the Lion of Judah, the Lion of Judah, Chukwu okike abịama, Chukwu okike abịama, Chukwu okike abịama, Jehovah Israel, Chukwu okike abịama, Jehovah Israel, Chukwu okike abịama, Jehovah Israel, ọgbawo kwama, ọgbawo kwama, iji chebe ndị ya, iji chebe ndị ya, iji chebe ndị ya. When I see the sign of Christ, when I see the sign of cross, when I see the sign of Christ, I will pass over you, says the Lord. When I see the blood of Christ, when I see the sign of cross, when I see the sign of cross, I will pass over you, says the Lord. Jehovah is here. Chukwu okike abịama is here. The best thing for you to do, anoint the olive oil, get the olive oil, anoint it, put it on your foreface, sign of the cross, and put the sign of the cross in every door of Biafra, in every door of Igbo land, in every door of Igbo people, says the Lord of hosts, says the Lord of hosts, says the Lord of hosts. Agunechemba, Agunechemba, King of David, Agunechemba, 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 King David, Agunechemba, Agunechemba. Unu che na David na ihe ọ dọwara ọnụ wụ naanị ofu agụ ma ọwụ ofu ọdụm. Ọ dọwara ọtụtụ agụ ọnụ, ọ dọwara ọtụtụ ọdụm ọnụ. Ọ ya mere mgbe ọ dọwachara agụm ahụ ọnụ, agba ya akpụkpọ, agba ọdụm ahụ akpụkpọ, were ya kwara ya uwe. Mgbe eji ya kwara David uwe, mgbe eji ya kwara David uwe, mgbe eji ya kwara David uwe, ya na-aga n'ebube, ya na-aga n'ebube, ebube mmụọ nsọ, ebube Chukwu, ebube mmụọ nsọ. All of you supposed to be wearing isiago. There is glory when you are wearing isiago. Obinato onyenwe ụtọ, because the children is wearing their uniform, wearing their uniform. So from there, ewere akpụkpọ agụ kwara David akwa. When civilization enter, ha bịa dee ya, wereze ya mee n'akwa uwe, because the Lord say that cloth cannot depart. That cloth cannot depart because of this cloth of our inheritance.
is a cloth from the beginning. Is a cloth from the beginning. Ihu onye Igbo ya dị ka ọ na-eme nganga. Ọ na-eme nganga. Amụrụ ya n'ime ya. Ọ bụghị dị proud. Amụrụ ya n'ime ya. Hey, Ebube Dike, chai, Ebube Dike, chai, Ebube Dike, the Lion of Judah, the Lion of Judah, the Lion of Judah. Ndike, Ndike, kwano Ndike, Ndike, kwano Ndike, Ndike, kwano Ndike, Ndike, kwano Ndike, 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 kwano Ndike, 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 kwano Ndike, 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 the Lion of Judah, the Lion of Judah, the Lion of Judah, the Lion of Judah. Ndike, Umudikala Dike, Umudikala Dike, Umudikala Dike, Umudikala Dike, Umudikala, the Lion of Judah, the Lion of Judah, the Lion of Judah. Odumego Judah, Odumego Judah, Odumego Judah, Nodumego Juku, Odumego Judah, Nodumego Juku, Odumego Judah, Nodumego Juku, Odumego Juku, Odumego Juku, Odumego Juku, Odumego Juku, Odumego Judah, Odumego Juku, Odumego Judah, Odumego Juku, Odumego Judah. Now, message to Maize Pitobe. The only thing I get me wo wepụkwa aka enwe n'ofe before ya wa aka mmadụ. Ịhụ na ihe na-eme n'obodo Nigeria, all the atrocities na ihe ọjọọ niile na-eme n'obodo Nigeria. Are you people covering it up? Don't you know when you say the atrocities that is going on in Nigeria, that is your liberation? Because we don't cover evil. No evil. No permission for evil. No permission for saboteur. No permission for evil. The Lord has spoken. The Lord has spoken. As far as atrocities Nigeria name, and a land of Nigeria to the world. And their liberation is there. But whether they like it or not, Biafra is free. As it is written, this is the way it is written. Biafra is free. Why is he saying Biafra is free? He did not use the word ah. When I put the word ah, Biafra are free. He said no, Biafra is free. Because every single daughter, brother, father, mother of Biafrans, of Israel, of Igbo'S is going to be free. And it's single by single. When the Holy Ghost fire is falling, when the Holy Ghost fire is falling, it's going to be falling each and every one, each and every one, each and every one, each and every one, single by single. Let me pass this message here. Do you know that Peter Doche supposed to be a king? Peter Doche, Chukwokika said that all the movie Peter Doche has been doing is about king and the gods. That he led him to do that, but he don't know he's supposed to be a king. Simon Empa is the son of a king. He's a prince. Hamadike Nandekano is a king. He's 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 a king. Hey, Jehovah Israel. Jehovah El Shaddai. Jehovah El Shaddai. Pitobi. Ochirozo. Ike lekọta ụmụaka. Lekọta ụmụaka obodo niile. Lekọta ụmụ Biafra. Ochirozo. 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 Maka nna anyị Ojukwu. Nna anyị Ojukwu. Bọọdụ mejo Ojukwu. Bọọdụ na-ekwuru ọha one of BIAFRALAND n'ime Chineke. And mgbe a na-etu na unu mara Jehova anya na-etu ya etutu. Asị eto dike na nke mere ya eme ọzọ. Etuo ya etutu ya ekulie. That is why Igbo ji nwee etutu ahụ. And ị na-etu onwe gị ahụ, gị na-etu ya n'ime Chineke. Ịkpọ onwe gị nwa Chinemere, gị ti ya n'ime Chineke. Because it's not in your own power. It's in the power of the Lord. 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 Let the message of the Most High be spread around the world. And let the children of the Most High be saved and protected and guided and lead in the mighty name of Jesus. Amen. Another message will be coming. The one I have to do other things that I'm supposed to do. And I will also write about the olive oil and Biafra anointing their doorposts. Immediately,
They shouldn't waste time. Let them do it as soon as possible. In Jesus' mighty name, we have prayed, and let the Almighty God, the God of Israel, Jehovah Israel, continue to guide us, continue to lead us, continue to protect us, continue to save us. In Jesus' mighty name, we have prayed. Amen. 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 Thank you, Lord. Thank you, Father. We are saying, thank you, Jehovah, my. Thank you, my Lord. Everybody saying, thank you, Jesus. Thank you. Thank you, my Lord. You're gonna thank Jehovah because Biafra is free. You're gonna thank Jehovah because UMUIGBO is free. You're gonna thank Jehovah because UMUISREAL is free. You're gonna thank Jehovah. Lion of Judah is free. You're gonna thank Jehovah. UMUODUMEGWU Judah is free. You're gonna thank Jehovah because we are free. I am saying thank you, Jesus. Thank you. Thank you, my Lord. Thank you, brothers and sisters. Shalom. May the Lord continue to bless us, and you will remain blessed until we meet again. In Jesus' mighty name we have prayed. Amen.